ana m ekele unu ndị ịhụnanya n'ihe mmemme nke GCK kwa ụbọchị nke taa. Anyị ga-ele anyị gbasara amara Chineke na ebere ya na ịhụnanya Chineke wee nye anyị dịka mmadụ. Dịka anyị na-aga n'ige ozi nke ụbọchị taa, ka anyị ga-ede nke ọma, ka anyị tụgharịa uche n'ihe gbasara ịhụnanya nke Chineke na ebere ya wee nye anyị. Ka anyị ga-eche na onye mgbasa oziọma dịka ọ na-abịa izi oziọma. Anyị na-agụ na Timoti nke mbụ isi mbụ amaokwu nke 14. Ọ sị, ma amara nke onye nwe anyị ya na okwukwe na ịhụnanya nke dị n'ime Kraịst riri nne nke ukwuu. Amara nke onye nwe anyị riri nne nke ukwuu. Kedu ihe nke a pụtara? O nwere mkpụrụ okwu abụọ dị ebe ahụ. Otu bụ amara, nke ọzọ bụ ikpe ziri ezi. Ikpe ziri ezi na-enye gị ihe ruru gị. Izuru oshi, ihe ruru gị bụ ntaramahụhụ. Nke a bụ ikpe ziri ezi. Ike ọrụ adịghị, ọbịa m na-edighị eme nke ọma. Nke a bụ ikpe ziri ezi. Ịkụrụ mkpụrụ ọjọọ, ihe pụtara n'ebe ahụ wee bụrụ mkpụrụ jọgburu onwe ya karịa. Imere ajọ omume, ịlawo ndụ gị n'iyi. Chineke wee sị, ngwanụ ghọrọ mkpụrụ ịkụrụ. Nke a bụ ikpe ziri ezi. Ma nwoke a sị, ọ bụrụ na onye nwe anyị na-akwụghachi m dịka ikpe ziri ezi si dị, agaghị m adị ndụ taa. Ma ọ sị, amara Chineke ikpe ziri ezi na-enye gị ihe ịrụpụtara, ma amara na-enye gị iru ọma na-erute gị, iru ọma na-erughị eru iketa na mkpụrụ obi gị. Amara, iru ọma, ebe ọbụla ị gara, iru ọma ga-akpọ gị n'aha Jizọs. Ọ sị, amara nke onye nwe anyị Jizọs Kraịst, ịhụnanya nke onye nwe anyị riri nne, n'ezie o riri nne nke ukwuu, nke bụ na mgbaghara mmehie nke Chineke ga-akarị mmehie gị. Nnwere onwe Chineke ga-enye gị ga-akarị agbụ ịnọ n'ime ya. Ihe ọma nke Jehova bụ Chineke ga-emere gị. Ị ka bụ okorobịa maọbụ agbọghọbịa, amara ga-abara gị ụba. Isiwo n'ụlọ akwụkwọ pụta, amara ga-abara gị ụba. Ị ka bụ nwa okorobịa na-etolite etolite, amara ga-abara gị ụba. N'ezie, amara nke ga-eduru gị karịa n'oge ị nọ n'elu ya ugbu a, na ihe ị na-eche na ịpụghị ime, amara Chineke ga-eme ya na ndụ gị. Amara riri nne nke ukwuu na ndụ m. Amara na ịhụnanya nke Chineke nke dị n'ime onye nwe anyị. Ọ na-ekwu na amaokwu nke 15, okwu a kwesịrị ntụkwasị obi, kwesịkwa ka a nara ya nke ọma n'ụzọ niile ọbụla, na Kraịst Jizọs bịara n'ụwa ịzọpụta ndị mmehie, ndị mụ onwe m bụ onye isi ha. Ndị mụ onwe m bụ onye isi ha. Ọ sị, ọ nweghị mgbe m chere n'ụwa a na a ga-azọpụta m, n'ihi na abụ onye isi ndị omekome, onye isi ndị mmehie niile. Chịkọta ha niile, lee ha anya n'otu n'otu, lee mmehie niile ha meworo. Mgbe o ruru m n'aka, ị ga-ahụta na mmehie m karịrị nke ha niile. Ihe ọbụla ịbụ, onye ọbụla ịbụ, ebe ọbụla isi na-abịa, ihe ọbụla nke ị meworo n'ụwa a, dịka ị na-ele anya ụnyaahụ, n'izuụka gara aga, n'afọ ndị gara aga nke ndụ gị, iwe sị, ha ajọgburu m onwe m, ndụ m jọrọ njọ karịa udele. Ọ bụrụ na m bụ Chineke, agaghị azọpụta onye dị ka m. Ma Chineke wee sị, ebụnụghị Chineke, amara Chineke na-erute gị aka. Ndị na-eche na apụghị ịzọpụta ha, taa ọ bịawo ịzọpụtanụ gị. Ọ bịawo iji amara gbochie ndụ gị, gbochie ihe ọjọọ gị, gbochie ndụ gị ezi ihe nke eluigwe na-abịa na ndụ gị ugbu a n'aha Jizọs. Gere ntị nke ọma na ihe a kụziri anyị n'ozi ọma nke anyị na-ege ntị na ya na-eme ka anyị mata bụ na ihe mere mgbe ochie na ndụ anyị n'oge gara aga abụghị na-ekpebi ihe Chineke ga-eme n'ime ndụ n'ụbọchị taa. Naanị ihe dị oke mkpa anyị ga-elekwasị anya bụ ozuzu oke nke amara Chineke nke o zuru wee nye anyị na-abụghị ọnọdụ ọbụla nọ n'ime ya, dịka ndị mmadụ, ma onye mmehie, ma onye na-amaghị Chineke. Ọ bụrụ na anyị ga-abịa, amara Chineke na bara ụba n'ime ndụ anyị. Ọ bịa mere o ji sị na nke a bụ okwu kwesịrị ntụkwasị obi, nke kwesịkwara ka a nara ya nke ọma. Ọ sị na o kwesịrị ka gị nwa n'onwe gị nara ya nke ọma, nabata ya n'ụzọ niile, na amara bara ya ụba, na amara bara m ụba, na amara ga-abara gị onwe gị ụba. Otu amara ahụ nke Chineke nyere Pọl onye ozi ka ọ ga-enye gị taa. Otu amara ahụ nke o nyere m ka ọ ga-enye gị taa, n'ihi na ọ dịrị mmadụ niile bụ amara Chineke. Ọ bụrụ na onye nwe anyị ga-ewere ndụ gị, ịma ndụ gị Pọl, ma ị mara m, ị mara Pọl,
izutetugo Pọl mbụ? Ị mara onye mụọ bụ? Ihe Chineke ga-emere gị ga-akarị nke o mere m. Onye nwe anyị gbochiri ndụ m n'otu ụbọchị o wee bata na ndụ m. Aghọtaghị m ihe gaji ime. Ọ bụ mbata ọ batara na ndụ m bụ nke mere mụ na gị ji nọrọ n'ebe a taa, kpọgote m n'ogo a m nọ. Ana m ahụta gị na ị ga-arịgo n'ogo dị elu karịa m onwe m. Ị na-aga n'ogo dị elu karịa m onwe m. Ahụrụ m ka ị na-eme ihe ahụrụ anya karịa m onwe m. N'ezie, ọ ga-adị na ndụ gị n'aha Jizọs. Amara nye mmadụ niile dị ndụ site n'omume, site na amara. Ugbu a ọ bụ nke gị site na amara. Ngwale anya na amaokwu nke 16. Otu ọ dị, ọ bụ n'ihi nke a ka e mere m ebere. N'ihi nke a ka e mere m ebere. N'ihi nke a ka e mere m onwe m ebere, ka o wee bụrụ n'ime m onwe m bụ onye isi, ka Jizọs ga-egosi ogologo ntachi obi ya niile, ka m bụrụ ihe ilere anya nye ndị ọzọ n'etiti ndị gaji ikwere na ya, ka ha nata ndụ ebighị ebi. Ihe akwụkwọ nsọ Chineke na-agwa anyị n'ebe a site n'ọnụ Pọl onye ozi bụ na dịka Chineke mere m ebere, o were m dịka ihe nlereanya. Ihe nlereanya ahụ ga-adịkwara gị. Dịka onye nwe anyị nyere m nzọpụta, mee ka m bụrụ ihe nlereanya, ọ ga-enyekwa gị otu ihe ahụ. Dịka onye nwe anyị gbanwere ndụ m, mee ka m rigo n'ogo dị elu naanị site na amara, ọ bụghị site na oruru m, ọ ga-emere gị otu ihe ahụ. Taa bụ ụbọchị nke gị. Ọ ga-ewere onye ahụ na-abụghị mmadụ na mbụ, mee ya ka ọ bụrụ mmadụ site n'ime ka onye ahụ chegharịa dịka na-abịakwute ya n'aha Jizọs. Nke a bụ ihe na-emekwanye anyị ka anyị ghọta n'ịhụ na Chineke Nna bụ ihe sara mbara dịka oke osimiri, wee dị omimi dịka oke osimiri, dịka o si wee dị na ọ bụrụ na ị ga-abịa n'okwukwe na-enweghị obi abụọ, bịa n'ezi obi na nchegharị na amara Chineke na ịhụnanya na ebere ya, bụ ihe ga-enye gị nnapụta. Dịka a na-aga n'iru n'ige ntị maka ịkpọrọ anyị wee gaa ihu nke Chineke, maka ịnweta ngọzi Chineke na ọba, achọrọ m ka itinye uche gị n'ihe a na-eme nke ọma. Ugbu a ana m aga ikpere gị ekpere. Chineke Nna, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Ana m ekele gị n'isi onye ọbụla n'ebe a, nwoke, nwaanyị, okorobịa, agbọghọbịa, ndị ukwu na ndị nta. Ana m arịọ gị onye nwe anyị ka ịbata n'ime ndụ ha, ka amara bara ha ụba n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwe anyị ka iru ọma gị nke na-ekwesịghị ịnata rute onye ọbụla aka. Mgbaghara mmehie rute onye ọbụla aka. Ikwere na nkwa na ị ga-agbaghara ha mmehie ha niile. Ana m arịọ gị onye nwe anyị ugbu a, site n'uche ha, site na nghọta ha, site n'akụkụ niile nke ndụ ha, hichapụ ajọ omume ha niile n'aha Jizọs. Ana m arịọ gị ka ịma mma nke Chineke bụrụ ihe nketa ha, ka ha mara n'ezie n'imetụwo ha aka, na ịgbanwewo ndụ ha. Malite n'oge dịka nke a, ihe ndị a agaghị adịkwa ka ọ dị ọzọ. Ndụ ha agaghị adịkwa ka ọ dị ọzọ. Ekele dịrị gị onye nwe anyị n'ihi na ịzawo anyị arịọ n'aha Jizọs. Chineke ga-etinye akụkọ otuto n'ọnụ gị. Welie aka gị elu. Chineke Nna, anyị na-abịakwute gị. Ị bụ Chineke nke ịhụnanya, Chineke nke obi ebere, Chineke nke ike niile, Chineke nke na-adịghị eme atụ agha, Chineke onye hụrụ ụmụ ya n'anya, onye ọbụla nke gị onwe gị keworo. Ana m arịọ gị taa ka ị metụ onye ọbụla aka na-enweghị onye na-agụpụ n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwe anyị, ma ọrịa ha ọ dị nta ma ọ dị ukwuu, ma ọ bụ nke a na-agwọta agwọta, ma ọ bụ nke a na-adịghị agwọta agwọta. Ana m arịọ gị onye nwe anyị taa n'iru gị, ike dị ya, mpụta ihe nke ike gị, ọgwụgwọ nsọ, nnapụta, ka ọ pụta ihe na ndụ onye ọbụla n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwe anyị ka e nwee ọṅụ nke ọgwụgwọ nsọ, ka e nwee ọṅụ nke ihe ịrịba ama, ka e nwee ọṅụ nke nnapụta nye onye ihu na onye azụ, nye onye ọbụla nọ n'ebe a n'aha Jizọs. Ihe ọbụla nke kwesịrị ka edozigharịa ya, dozigharịa ya. Ihe ọbụla nke kwesịrị ka ha nwetaghachi ya, onye nwe anyị ka ha nwetaghachi ya.
ihe ọbụla nke na-akpata ihe mgbu wezụga ya, ma ọ bụ ọrịa, ma n'agbanyeghị ihe ọrịa ahụ na-aza, nke na-ekweghị ọlịla, ma ọ bụ nke malitere ọhụrụ. Ana m arịọ gị onye nwanyị ka ị metụ onye ọbụla aka ka ha were ha kpamkpam n'aha Jizọs. Nye mmadụ niile mezuo ihe ịrịba ama, mezuo ọgwụgwọ nsọ a. Ekele dịrị gị onye nwanyị. Anyị arịọ n'aha Jizọs. Amen. Emezuo ya. Asị m na ịnatawo ihe ịrịba ama gị. Amen. Ihe adịwo iche ugbu a. Tụlee onwe gị, ị ga-ahụ na ihe ịrịba ama nọ n'ebe ahụ. Anyị na-ekele unu n'ebe ọ bara ụba n'unu sonyere na n'ihe mmemme nke GCK kwa ụbọchị nke taa. N'ezie, oziọma anyị nọrọ bụ ihe oziọma gbasara Kraịst na ịhụnanya oge o nwere n'ebe anyị nọ. Akwụkwọ nsọ mere ka amata na Kraịst bụ enyi nke na-anọ nso karịa nwanne. N'ezie, dịka ị ga ntị n'oziọma ndị a na-eti ihe anyị nụrụ n'ọrụ, onye nwe ga-agọzi gị n'ebe ọ bara ụba. Ụmụnna m, ana m ekele unu. Obi anyị na-asụgbo n'ọṅụ ịhụta na unu na-esonyere anyị n'ihe ememe GCK nke anyị na-eme. Ọ ga-amasịkwa anyị ma ọ bụrụ na unu ga-ezi anyị ozi ka anyị mara ka ozi ọma ndị a si emetụta unu na ihe ndị ọzọ, ihe gbasara ọdịmma nke mkpụrụ obi gị. Anyị ga-achọ ka anyị nụta ihe unu na-ekwu maka ya, ka anyị wee nwee ike inyere unu aka. Ya mere anyị ji wee na-asị unu, dịka ị na-ele anya n'ihe onyonyo, ị ga-ahụta ebe edere ọgwụ ozi anyị www.gckhq.org/connect. Ọ bụrụ na ị ga ebe ahụ, ị ga-ezi anyị ozi, anyị na-aga akparịtakwa ụka. Anyị na-asị ka Chineke nna na-ezute gị ma na-eme ka ihe niile nke itinye aka na-aga nke ọma n'aha Jizọs Kraịst. Daalụ.